ụlọ gị ha emeghị otu ha na-eche emie mi na-aga abịa nga abịa mitie ọ tụkwara m n'anya mana ọ tụkpọdụ m anya o ịmụkwanụ m Beyonce gee ntị nwa ebe nna eje dị m ezigbo mkpa ife ya eme na abụ na ị ga-anaba n'ụlọ jechalụ ma m bịa n'ụlọ ma afọ ya isu nwoke ọma m nwoke mara mma ka nwaanyị otu isi ekwu udo ka dị ụtọ ịmakwasị otu a m jiri jikọọ n'ihi gị ka m ji jike ka ụmụazị kịrịkịrị ndị a enye ga-efe ka m batakwa m makwasị ndị mmụọ mere ka taa wụrụ ụbọchị m na gị ga-anọkọta ha na onwe ha anọgara anyị nsogbu adịrọ nsi ebe m na-eje na-abata ma bịa mkpọrọ ị ga-ejebe n'ụlọ ị ga-akpọ m yes ma agbọ ya agawakwa n'ugbu a na-akwa gị ka o si masị ya mma iyi white and white achọrọ m ka dust mesịa oge eruto ụzọ adịrọ mma nwoke ọma m cherekwana gere m ntị ịmakwasị asị ịwụ mkpụrụ osisi na-amị n'elu ha ịwụwo mmemme nta aṅụ ete gị na-afụjega m ose mina ngwa m mmemme kwa pepe fruit gị ntakwa gị takwa m gị na-afụjega ya ose biko na anyị gaa ọkụ ịnụ ife ngwa anyị mbataba mkpọrọ na ife nkwu ya wo ka nwoke gwara nwaanyị na bedo na-emezu di emezu ọ bụrụ eziokwu only trust from ọkwa mụnwa na-ejere alụsị ozi onye ozi Odumudo ka mbụ mana asịzi asị na-ata asị mba adị asị asị ngwa ka m gọnara gị egwu mba don't worry emenye na onwe gị nsogbu egwu nkịtị Beyonce na banụ mma abịa fụ gị ngopere tụkwanụ ntị Odumudo zọtakwa m ngwa ka m gawa ka m ga chere gị gaba chere m ogene bụ ife nke a biko ihe nji isi kotere nwatakịrị a Odumudo na-ebele wepụ onu m ihe a wepụ onu m nwatakịrị a ka m kwa ume ndụ ọzi ogwe ka m pịara akụ mgbe ọbụla mma abụzi ọgụgụrụ ọgụ ngwere mgbe niile gbata na ngwere ọgụ ha daa n'elu ọkwa na-ajị ka Igbo jiri ebube gagalụ arụkwọnụ mmọnwụ asọgwa ihe na-agwa ma eziokwu na ụzọ ndụ kpere nwatakịrị ekpere ọgbake Tochi onwere na-anụbeghị akụkọ a nọ n'obodo anyị niile onwere na-anụbeghị ya ọya na Chukwu ji alụ ọlụ m isi m kwuo amalụ ma Chukwu ji alụ ọlụ ma o jiri alụ ọlụ ọ bụ na Chukwu ji alụ ọlụ ka e mere na o jiri aka ya gwa onwe ya ọ na-emere ya ọ na-emere n'obodo a ọ bụ na ọ na-efe Chukwu n'eziokwu ka ife kpata na Chukwu agwọbere ya nke a menwele ka ịkọwa mana ife mmalụ bụ na Chukwu anyị dị ebube ka ụzọ ndụ na-agagharị ebe niile na-agwọ ndị mmadụ ọya site n'aha Chukwu ịmara ife nke gosi na ikere mgba elugo ya na Ogwumagana ga-akwụ ya na ọtịfe m na-ekwu ụta ka ọ dị eziokwu ka i kwuru nwanne m eziokwu ka i kwuru maka wakwana mmasị ma ọ na Beyonce gbakee mma m gwa m si m na ife melu Beyonce ji emeli ife anyị nọ na-eme n'obodo a bụ na mpa Ogwumagana bụ ọka nkwụchọ ka ha na-abụ gbaghala iche na mmadụ bụ ewu ịghọtago so Beyonce ajụ ka Beyonce si lee mba ihe abịa kwụ nwoke mmadụ na ntị jide waya na-ede ya na ntị tisasịa mpa Ogwumagana wee folu ntụtụ taa si na ya ga-eme Beyonce mbe ọ ya mere mana ị na-anya kịta ị ga-afụ na Beyonce bụgodo ezigbo nnukwu
mpa Ogwumagana si ka didezi tiketi ya nile kotu ha tisasi anya Imwekwu ikuku gbana ụkwụ m aka m adịghị ya. Kezi ya ozi wepụ m na ya n'alawala m na gịnị mezi mere Odumudo Tochi ọnụ n'ọgwụ ka amụ gị biko ayọ nna ya Igbo ka inyelụ ezinụlọ m aka biko anụgo m ọka ịkọrọ nne n'ife ị na-emegalụ ndị mmadụ mgbe na-asị biko ka inyela ezinụlọ m aka ka mụ na ezinụlọ m soro na ndị ga-enye Chukwu otito n'ife nke ngị nwa na-eme biko mama onwe ha kwa ezinụlọ ọbụla gasị m nyerele ya aka ọ bụ sọ Chineke kere eluigwe n'elu ụwa bụ onye na-enyere ezinụlọ aka onye ọbụla ga-apụta yara ihe Chineke ji ya na-eme ya na-eko ya na-eko onye ahụ awọdo ezigbo nwa Chineke enyemaka dị n'aha Jizọs Kraịst leme agwa gị ekwensu bịara ka o gbuo ụmụ gị ahụ egbuo mana na ha dị ndụ taa wụ na owu Chineke mere ka ha dị ndụ otu ahụ ha siri chọrọ igbu ha ka ha sikwere chọrọ igbu mụ ma n'ihe nọ n'ime karịrị ihe nọ n'ime ha aṅụde m ote laa m n'iyi mana I know the God I am serving. It's well. biko ụzọ ndụ aghọtasịrị m ife a ekwu kịta ma mụnwa mana ị na-agwọ ndị ọya na-akpọtakwa ndị nwụrụ anwụ nyeluke n'aka ka nke m yala ịdị iche nyela ụmụ m aka biko na Chineke dị gị ka ọ na-ehi ụra awụdokwasị na ọ na-ehi ụra ihe o jiri gbaa nkịtị wụọ ka o mezuo ihe ahụ edere n'akwụkwọ nsọ ọkụ ịma na Kraịst nwụrụ n'elu obe Kalvarị maka anyị ọhụhụ na onweghị ike o ji akwụsị ọnwụ kama na ọ nwụrụ ka okwu nna ya bụ obi n'igwe nkatọ nwee ike mezuo o Chineke nna m echiche ga-awụda echiche mmadụ ịkarịrị ihe anyị si na ịbụ ọwa amama machama ebe wụlụ akwa otu oteka aka ọ dị njọ oteka aka ọ dị njọ na ọ ga-adị mma mmụnwa aghọtara ozi ife na-emenụ kezi nke ị na ọ bụzi nkụzi ka ị na-ekụzilụ m ọ bụrụ nkụzi ka m kpọrọ ka ịkụzi elu m ọ bụrụ nkụzi nke ndị ọzọ bụ ịpụta inyelụfe aka kezi ka nke m si wee bụrụ nkụzi ọ ife ibi alụ ọ bụrụ nkụzi ka m chọrọ ka ịkụzie gwọọlụ m ụmụ m ka fadịrị biko sọsọ ya bụ onye pụrụ ịgwọ mmadụ agaghị ama agwọli mmadụ kama na ọ masị Chineke na ụmụ gị ga-adị ụmụ gị ga-adị ndụ n'ekwete ha dụrụ m ahụdote ka m rịra mbụ ahụde m laa m n'iyi mana okwukwe m ogo na Chukwu bi n'igwe ọ ga-emerụ onwe ya aha m oge ya ruo ọ ga-emerụ onwe ya achọrọ m ka imechaa ha ikpere Chineke wụ onye bi n'eluigwe ha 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 ha
Chineke nke igwe na-aza ekpere. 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 Dere jigi adajụkwala. Chineke nke igwe na-aza ekpere. Mba, ala ekwuola ogwe ekwu. A na-ekwu na nkịtị. Aka ọnụ nkịtị ọ bụrụ ike aja mbene. Aka ka esi gba egwu aja. Mba, a sị na atụwa ebe dị n'akwa onye nwa akwa gbara ọtọ. Gbọọ, ọzụkwa ike nje eje ọgụ Odumudo mmanwụ. Odumudo, ike akpala ogwu n'anya adọbie ekeche na-epu ụdọ mpe Odumudo. Ike nje eje ọgụ. Ka nwatakịrị a na-akpọ ụzọ ndụ ya sibata na-anyụ arụ anyhow, na-anyụ arụ akpaghalị. Si na ọnya nwa na ọ bụrụ gị na ọ bụrụ nya nwa na ọ bụrụ gị ihe agbasị nkịtị gị oge iwuru nwatakịrị nwa ọ bụkwa na o nwere iwe eme ekwe ka nwatakịrị nwa kpọrọ ndị ọbụla siba na o nwere ife ihe emenwu akwa ọkụkọ tinyekwa aka ifele ya emekwa okwute bọsị anyị na-ejekwa ọgụ Odumudo nwoke adịsi nwaanyị adịsi ikwe dị nni ọkwa nwoke chịrị akwa nwaanyị amara ọgọdọ sie n'azụ bọsị anwụ a na-agwụkwa ndị nọ n'ugwu agbadata ndị na mgbada agbagoro n'ugwu n'ụtọ mgbada bụ n'ugwu onye ka ogene na udu ji ada ngengem ọrọzi fom ka eji eti dị udu ọdụ nnu Odumudo mba ụzọ ndụ ị ya anyụdebe nsị nyụdebe arụ maka anyị akọcha ike na nke ọgba igote egbe ya egbu nke ọgba ọgbasa egburu nwa N'ọgụnwa n'ọgụnwa ọmụ Ogwumagana na mkpọmkpọ nwa akụkọ ito onye ozu n'ụzọ nwe ya n'olu nwere ike adị atachi isi mmiri ji bụrụ isi mmiri ụzọ ndụ ya iroru ntutu taa si na gị na Odumudo ga-ama aka ga-agba nkwụ Odumudo na ndị bịa mkpa ọ bụrụ na ị wepụrụ uche gị n'ife niile ị na-eme ka ndị obodo a warapụ ịdị na-efe Odumudo ebe nọ ndị arachakwa ofe maka a sị na a na-afịa mgbaga ka mgbada na-ede na ife nna gwa ya Ogwumagana ugbo ole ka m kpọrọ bụ gaa gwakwa onye ọwụ gana ya wụ Odumudo gwa ya na onwe dị ikikere n'obodo anyị gwa ya na obodo ahụ n'aka Chineke ka ọ nọ maka na akwụkwọ Sam gwara m na Sam chapter 24 verse 1 ya si o na ikikere niile ụwa niile ihe niile kere eke na ọ bụ nke Chineke na ihe niile bi n'ime ya ga-agwa ya si ya na agbụ ekere nwa mgbere n'olu ole ọtụtụ elu wara ọkara ebulu ọkara ọfụrụ agbụrụ n'afọ ụgwọ awọrọ ndị mmụọ n'iru ka agbụrụ oke enwe ke ngadike na-erigwe ebule ọkwa ịmụ alụ nwata nwaanyị takata amoosu oke n'ime nwere oge ike nga agụmụ ya n'ọfọ nwatakịrị elu chọọ ife mere nne ya eme ya ịtụgbuola onwe gị na-asị Ogwumagana na-etugbuola onwe gị na-asị lekwa anya m agwa gị maka na papa m nwụrụ gị iche na ọwụ ụtọ ọwụ Chineke ma ihe o jiri hapụ mpa m ka ọnwa and ọnwụ mpa m ogbo Chineke bụ n'igwe mere sị papa ga-anwụọ just for a purpose so do not think na ị meriela lekwa anya m agwa gị wepụga aka enwe n'ọsọ tupu ya were aka m
maka na kwe hụrụ obodo anya Chineke abatago be napụta ha n'abụ emere na-emenala ha ga-anapụtadịrị ha n'aha Jizọs. Mechie ọnụ onye si gị bụ egbe ihe n'ọnana gekwa ntị Odumudo bụ ọkụ na-ele ele. Ọ bụrụ na ị wepụrụ aka enwe n'ofe Odumudo ga-ele gị lee ma ndị ezinụlọ gị. A na-agwa ntị ma ntị ya nụrụ ebele isi ntị esogbu ya iru n'iru ga na-abụ oke mma. No weapon fashioned against me shall prosper. No weapon fashioned against me shall prosper. For I bear the mark of Christ. No weapon fashioned against me shall prosper. My father owns the land. My father is a consuming fire. He that lives in me is greater than he that is in the world. So for that very reason, I bear the mark of Christ. I bear the mark of Christ. I cover this family with the blood of Jesus. I cover my family with the blood of Jesus. Mwono kana lo onwe ka nchu ọnụ asa na-eli ọgwụrụ na-eligwe na-egusi ọrụ mụ na unu na-anọ mgbe ọbụla nne m biko ife na-ekwu bụ ịmakwana sinsi nji anya mma wee fee nne m ọkụ na-enwu m n'ime arụ ọkụ na-enwu m ọkụ na-ebu na kedu onye mma akọlụ nne m achọrọ m ikpesara Odumudo maka mkpesara Odumudo ọ nwụrụ otu anwụta ma ka njisi ka mmee ka o si eme ya na-enyekana m obi nene m obi gị ịmazi nke kom n'anya n'azụ ọ bụrụ ihe m na-eri iru dị azụ dị nya nwesị nyenu m obi gị nne m Ogwumagana ka m jụọ gị obi m ka ịchọ ka azụ m ka ịchọ na-abụ onye li obodo na-eli egusi ọrụ ị na-apị ị na mio kepio okay nsogbu adịrọ ma afọ m gị n'anya nke nji bụrụ mmadụ mana ị kwesịrị inye m obere ohere ka m chee ya eche mana ịfụnanya bụrụ ihe a na-amaba n'ike ya na-eche garị dị mma ofe dị mma kedụ a na-akwọ kwesịrị ịkwọ aka akwọ si m owe nni gbọ gekwa ntị onye nwere Ogwumagana na-enwe okwu iwe niile ị ga na-atajukwa anụ ọkụkọ abụọ jụ ọnụ eziokwu nsogbu adịrọ ihe mee bụ na anyị ga-ebidogodu ka oyi ka anyị fụzie ka ọ ga from nkụta ụtaba baa n'ime afịa esi na nkụta ụtaba baa n'ime afịa ọkụ ya ịma na asị na ịgwawara na nwaanyị okwu osewe iwe na ma na ọ daba ngwanụ nne m ngwo onye ka a na-agwụ ha mba nke a bụ abacha Ogwumagana anya afọ m ife mmụọ ụlọ ewenekwa iwe onye ọ na-eme omume na-eme ebe okpuru Odogwu Ogwumagana dike teyete Adagwu Ogwumagana dike teyete Odogwu adaba ntị ka na-aba anya ọkwa nke fụrụ m n'ụzọ jee wee bie m ozi You're welcome, Beyonce. Thank you. Waya nna m waya ebe Wele iwe. Amaghị ije ụwa. Ahụrụ m n'anya nna m. Nnọọ. Bịa n'ọṅụ. Ana m aṅụ pretente but back in Louisiana ha awụdị ihe m na-aṅụ ebe ihe m na-aṅụ ọwụ okwe ka aṅụdị m aka ọbịa m aka m nsogbu anya ele ihe m ga-emere gị abịara m bịa
No, go ahead. Gaa n'ihu kwuo ihe ijiri maka ya bịa. Asam bịa so bịa asam gbuo ya nke kwe hụrụ na mri gị n'ime agụ ọbịa. Chere mgbuo n'ime ọ ihe m sokwa na asam so mgbe ihe mere n'owo hapụdo n'ije ụka kwuo ya mee ya ka gị lere vidio nọ gị lee ya na vidio ọ ga-akara m mma. Okay. Ha nene nwa lama mo arashi Jesus lama mo shama Gabriel asem galama mo arashi Jesus lama mo shama Gabriel ekwube kwụsị ga-ele ya ka vidio Beyonce. Ịtọchana m ọchị. Ma ihe gara zụrụ ụwa ọla aka ka ị bịa nye m. Mgbe ego ọla anyị bidoro na nke. Mba. Ọwụdụ otu akwụkwọ nsọ siri mee ya. Ọwụ nwoke kwesịrị ịga hụ nwaanyị ọ ga-alụ gba ịga ya ọla. Ọwụdụ nwaanyị na-agba ịga nwoke ọla. Not the other way around. Oh? But meanwhile, I better walk. Ama m sakwụkwọ nsọ ederi otu be mana wawala anya mepeshi anya epe ma mmehie ha nara m ụrara ụmụ nwaanyị furuvu ụmụ nwoke mekwene nta elekwelenụ m anya iwu ọrakụlụ Chineke mi na onwe m nwekwa ọrakụlụ Chineke mere otu o jiri maga nwunye gị nwaanyị wụ onye beba nara m ụrara nara m jezi m na akwa arara nwa ndụ na Louisiana nara m jezi ihe nkwobi Igbo wụ mama enwere ka ị ga-eji awụrọ m 50 cent mere akadụ 50 cent go họrọ lewani gbagara omege ka onye ara igede awụgwụ lewani asị ị ga-anara m 2 pack go nara m 2 pack ọhịa nkwo ke ihe o wetu 2 pack na-eji ekeke ya wụọ Beyonce the B to the TEC West 2 pack go pack ọ bụ Beyonce atụrụ m ka ị were ndụ gị nye ya Chineke n'aka. Give your life to Christ. He is your final bus stop. Inye Chineke ndụ gị ihe niile ndị ọzọ gbasara gị ya ji aka ya take you back. You know, Christ is the way, the truth, and the life. Ama m sọ eziokwu na ndụ mana egwurele na m ilega m anya na uwe m yi nna m enyekwuru otegbule m were ndụ m ote igo onye nwe m n'aka ya ejide m ndụ m ote aka ya jigide ya ka mkpa anwụrụ sị nna m ka m wụọra gị mkpa anwụrụ nna m ịkọla kpakpakpakpakpakpa kakwa ngụ mma o mana ụdịnye nkwo m iji ebịa kpakpakpakpa ga-akala nkụ kelewe gbadezuo were ndụ gị nye ya Kraịst n'aka. Kedu ihe gị na Ogwumagana nọ n'ukwu osisi ụzọ esi pụta mmiri eme? Gasị m gonye ihe gị na maya na-eme mbe ọ he ka gị na emebe n'ukwu. Ide ekwu bụ ụka. Amarachukwu na-ekwu nwa okwu. Ọ sị na ọ fụrụ m n'anya. Ka m kọọrọ gị aka.
Ogwumagana sị na ọ hụrụ gị n'anya gị guzoro na-ege ntị makwasị nkata arachi na-aga anya inwedị ihe na ndụkọ na ụmụ okorobịa niile nọ n'ụwa niile ya bụrụ onye dibịa Ogwumagana sị ọ hụrụ gị n'anya inwedị ihu na ndụkọ ogo na onye dibịa megalọf onye dibịa ịhụrụ otu ahụ ya dị ọgwụ ugbo onye ka gị na ya guzo gị tụọ ọgwụ Ogwumagana kamelion ihe na-ego emegbuola m ihe na-ego emegbuola m lekwa anya ka m gwa gị taa wụrụkwa izizi wụrụ ikpeazụ m ga-emega hụ gị na nwa okorobịa wa kedu ihe jikọrọ ihe na ọchịchịrị ele ihe jikọrọ alaeze Chineke na alaeze ekwensu ọ gị ka m na-ajụ broda onwekwa ejikọ mụ na ya onwekwa mụ na ya na-emebe ajọ ihe onweghị ihe ka na na-emebe ajọ ihe mana ị ga-esi n'ikute ụtaba ba ga-eme ahịa ebe ọ gwara gị na ọ hụrụ gị n'anya ị ga-elipụ ọsọ bụrụ ọbụla Jizọs na-awụ onwe gị n'ahụ ya gwa gị na ọ hụrụ gị n'anya gị nụrọ ngwa alachi a na-agba gị titi gị na-achị ụgbọala na-agba gị lekwa anya ka m gwa gị elulu m n'obodo m ka m bịa napụta obodo anyị abịaghị m nke a ka anyị na-anya dibịa bịa rịawa aka kpachinakwa anya gị o nwere ike bụ ihe awụ ụzọ oge echi ọ chọrọ ọ ga-esi abata n'ezinụlọ bịa fọgbu kọlia m nga ọfọgbu fere gị nọ nga na-akọrọ m kuka mbụ ston ọhụrụ m aga m emekwa obiọma na-akpa gị nụrụ ọga na-akpasụ m iwe mgbe niile na-akpasụ m iwe mgbe niile gị na-akpasụ m iwe mgbe niile na-akpasụ m iwe mgbe niile ị na-echefuru m ihe m chefuru echefu ọwụzụkwa ihe ọjọọ ka m mere na mụ na agụgụ Ogwumudo ọbịachimachakwa anya bụ ọgbada ekwensụ ọsọ ọgbada ekwensụ ọsọ Ichie, ọ bụrụ maka ya ka m ji bịa ife njibịa dị iche ọ dịkwa mma ọ maka nwa nwanne ya nwoke nwụrụ anwụ Amara gịnị mere Amara afọ m Amara n'anya achọrọ m ka ọ bụrụ nwunye m nketa nke echi ọ ihe ọma ka ọ ihe ọma obi juru m aṅụrị na onye dịka Ogwumagana ga-abịa n'ezinụlọ anyị bịa ego ọgụ ọ ihe aṅụrị nye m mana ka njikere gị na enwego ka ị siri kpa nkata kere ihe o kwuru mụrụ ya akpago nkata ugboro ọ sị na ndị ya mma okwu agwụ maka na a sị na ofe dị mma nri dị mma ịkwọzi aka bụ igbu oge ya na mma bịa naba nsogbu adịrị aga m akpọkwa ya bụ nwatakịrị gwa ya okwu gwakwuo ya ka o kwetekwuo mọ o kwezi o kwesịrị m ga-eme ka ị mara udo dị nsogbu adịrọ ịrụrụ ya ndị mmụọ asị na ojide onye mmadụ nke o yeri nye aka na ya ebe si na anyị ga-adị mma ọganiru nke ya bụ orimiri ara ata Ogwumagana asị na ọbịa ije nwụna ọbịa ije nwụna ọ n'iru ka a na-akpọ oke enwe ọkwa nne ndị na-eri ka ndị sọ wee sị na ebe si na m ga-adị mma ọganiru dịkwa ka oke ara ata ata All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.